onye ọmụna nwata na-eso okenye ọtaghị ụkpa ọta ọjị otu ndị osu ekwu nwata na-eso okenye ọtaghị ụkpa ọta ọjị anyị na-anabatakwazị ndị mmadụ niile ndị nne ndị nna ndị ọgọ ndị nwa di anyị ndị nna ochie ndị agbata obi ụmụnne ụmụnna ndị ogbe ndị obodo dị iche iche n'ọnụ ọnwa ezuọba onye ha na-akpọ ọnwa ezuọba ọnwa adịghị okirikiri na ọnwa ezuọba oyi etigidezi chiefu mgbe onye na-apụtazi n'oge ọtụ ọnwa ezuọba ịma na ọkụ elekere 12 nke abalị ọpụta mgbe ọnwa ji apụta na mbido chijibe ọnwa apụta ịma na ọnwa ka ya adịfu nwa warawara ebe elekere 7 nke abalị ọpụtagori elekere 9 na nke 10 ọ na-akpụkwa mana mgbe o zuo ọba ọ dịka efele zuo oke ebe elekere 12 nke ime abalị ọpụta o ya etigidezi echi a na-achọ ifonu na-eto dịka mbala ezi chaa mgbe ahụ egwu ọnwa efidogo ọfụma na-agazi ka anyị na-anabata unu niile tata ka anyị wee kwado onwe anyị maka izuụka ọrụ ga-ebido echi ka onye gbuo n'aka nri ka o gbuo na mma onye gbuo n'aka ekpe ka o gbuo na mma ndị ji unu ụgwọ ga-akwụta ụgwọ ha ji unu ka unu nwere nke kwụọ ụgwọ unu ji maka na anyị na-eji ụgwọ ihe niile n'ụwa ahụ ụgwọ abụrụkwa onye eji ejebiri ego naanị anyị na-akwụ ụgwọ oge ncha ịkwụ ụgwọ ụlọ ịkwụ ụgwọ akwụkwọ ịkwụ ụgwọ mmiri ịkwụ ụgwọ ọkụ ịkwụ ụgwọ nri ihe ya ụgwọ anyị ji onye ma ya na-achọ ụlọ ego ka iwe nwike wee kwụọ ụgwọ iji gasị akpatara aka ka ị tụọ ụtụ nke gị ka ị kwụnye wee gotara ụmụaka gị nri anyị ha onye ọbụla na ji ụgwọ anyị na-akwụ ya oge ncha ọ dị iche na ụgwọ nke iji ejebiri ego ka anyị dị iche ụgwọ nke anyị dị iche na ụgwọ nwoke na-ji ụgwọ nwaanyị ji ntere ọnwụ ya ị ga na-enye nri na-egote efe na ya eme ihe niile onye ahụ ụgwọ ego ka eji eme ha ncha niile echikịta anyị bidokwa ịgba mbọ ka anyị wee nwee ike dịka ibe anyị ka ekele ụwa gozie onye ọbụla ka ọ dị nwere onye ga-ata aka n'ọnụ n'izu a ka mkpọmkpọ ndị akpọbina unu ụkwụ n'izu a ka ajọ mmụọ dịkwudo n'unu ka ajọ mmadụ dịkwudo n'unu onye anara ndụ ya anya ndụ n'afọ ndụ nka n'ọnụ ọ sị na a na-adịghị mma bụ uru ndị nze inu a na-anụ ya oge ncha ọ kọwara onwe ya ihe o ji were uru ndị nze bụ na unu nụọ ọgụ na-abịa na nke ndị nze chele ha jibunye ha mmanya onye nkụ ga-ebute ekpesị onye ikpe mara obutekwa ndị ọzọ anụkwa butekwa ndị nze a na-eri nri na-ata anụ mana ọ bụrụ na onye ọ na-ebi n'udo afụ n'anya agụ dị ha ada n'ụra ha siri ịma ha ekwu okwu ịbala anyị mba ụtara ya ọkụ ọcha ọ bụrụ na gị na nwanne gị na-adịna maka ihe gị jikọ gị na ndị nze a na-adịghị mma bụ uru ndị nze Adaọma na-aga-ewu nwaanyị ka ọ ga-abụnata Adaọma si na-enwe wee zite inu nke Adaọma si nọ na-abụ akpọghọ imi akpọ ọba n'ọnụ akpọrọ imi akpọ ọba n'ọnụ inu ahụ inu ụmụ nwaanyị inu bụrụ na nwaanyị nwere inu nke kama na inu ahụ inu nsuwe gakịta ifu na inu ihe nwaanyị ji mara ya bụ na o metụrụ ụmụ nwaanyị iri nne akpọghọ imi akpọ ọba n'ọnụ imi nke na-apụta mesiri imi na-apụta imi na ọnwụ ya nọọ mmiri a na-apụta ifo kịta ọdụkọ nri a na-eri kịta mere na ụmụaka dị ebuka ezi imi n'imi oge anyị na-etonite oge anyị dị n'ụmụazị imi na-adịkarị ụmụaka n'imi ifi ọsụsụ chie ya imi na-enwe ọcha oge ụdọ ọ na-agbalata dị ogologo na-acha edo edo na-acha ọcha na-agbadata dị sie ike okwu imi nke na-adọ mmiri nwee nke ndị na-alụ alọ hinne ọ gbadata kpara wata ọkpọkwa ya ọ nachiri akwa azụ n'ime isi gbadatakwa ọ gbadatagide orukwe gbayaluwe oyiri ya oyi n'elu mgbirigba ọnụ ọkpọkwa ya ọ dịgorokwa n'ime isi ọ gbadata akwa nne ya si ya nke sie imi ezie imi nwaanyị emeghịzi ka ezie imi olu ejide aka na abụọ n'elu imi gị ndị aka gị nke mbụ na nke ebu ajide ede n'ime wee fụọ ya ọ pụọ onye ka na-akpọ izi imi inu asị na akpọkwaghị imi akpọkwa
ọba n'ọnụ mgbe ahụ na-agbata ebe ya nkịta na-aga gagide ọdụ ọnụ ụkọ ya abanye azụrụ nwa azọ naanị iyi ohihe inu aji ebete nwaanyị arị nne efu nwa ha asị ịtarị ada akpakwa ya akpakwa ada abalị ya mba ada abịa ọdụ ọ na-eme ihe sọ ya na-eji ebe sọ ya na-eli ihe sọ ya na-ekwu okwu tosu esi ya na nwa ahụ anago n'iyi onwe otu nwa ahụ ga-eso ya nwere na ọdanya ọfụma n'ịbụ nwaanyị ọdanya ọzọ ọdanya ọfụma nwa otu nke nwoke eso ya mụọ amụcha mechie nta ọnụ ruo na-amụ amụ nke onye dị olu mma na onye na-amụ amụ nta ire ọnụ n'isi ọ na-eri nri ọ na-atacha nchacha mechie ọnụ onye na-eri nri ya na-ekwu okwu maka ihe ndị Igbo ji otu onye na-eri nri ekwu n'ekwu kịta afọ na ihe ọ na-ata na-ajọ njọ ọ na-ata anụ ọ na-ekwu okwu ị na-afụ ihe ọ na-ata n'ime ọnụ ya ọ na-eri onugbu ọ na-ata ọ na-asa ya ọnụ ụfọdụ ndị nna na-eme dị ọ na-eri nri ọ na-ekwu okwu ị na-anya n'ime ọnụ ihe ọ na-eri agụdebe gị ndị Igbo si nwa mechie ọnụ ọzọ na onye na-eri nri na-ekwu okwu ọ bụrụ na onye na-eri nri kwuo okwu ọ bụrụ ihe ọjọọ ma onye na-eri nri na-ekwu okwu afọ ihe ekpu n'ọnụ na aja agwa ka ma ọ bụ ọ si agbado gị inu ese na ọ na-akpọkwa ha imi akpọkwa ọba n'ọnụ ịzụ nwa azụ ọ na-ana iyi ịtarị mba ịdụ ọdụ ịdị aka na ntị a na-ekekwa ọkpọ ndị aka ndị gboo na-emegasị mgbe afọ ma ọ zuere ya ọrụ kpụsara ya akụ ihe etikpọ akọta ọnọdụ anyị na-etinye ike na-afụ ya ụfụ nọdụ anyị ofu ebe tigide akụ abalị na-aba otikpọ ha ya ihe ohia nke eji eme imi akpọkwa ya ka o wee dabana n'ọnụ akene Adaọma onye na-enwe dị n'Enugu Evangelist Uche Ụzọm onye karịkwa inu 2014 osikwa na aje mgbachasị aha Evangelist Uche Ụzọm a na-etinye nwachi n'azọ Uche Awada zite inu ọ sị na ọkụkọ chie mere eze na nkwa dị ebu ya nkwọ bụ agụ nkwọ ọkụkọ chie mere eze nkwa dị ebu oge ụfọdụ ife ọkụkọ ọ bụrụ ụmụ bụọ 12 bụọ 14 ụfọdụ na-abụ 16 kpụpụta ha nka na azụ ya egbe a na-ebu ọkụkọ a mmiri a na-agbawa ụfọdụ ya atụgbuo ha n'ime ọkụ 12 ọ chụpụta egbe ebuo 7 ụfọdụ ori ya 5 n'ime 12 ahụ emegide ịbụa ewere ịtọji afọ were ofu chụọ aja megide ụfọdụ ofu afọ na ochie na ya eze gbanarị nkwọ gbanarị ije eje afịa gbanarị ije chụọ aja ọkụkọ ochie mere eze nkwa dị ebue ndị irifo na-eburu nkwado obunile ofu onye ebugide bufọ nke onye ebufọ onye mere na onwe nwaanyị gawa ọ na-amụ nwa na-anwụ amụnwụ na mesi ụfọdụ dị abụọ ụfọdụ dị ofu nke ofu ahụ ụfọdụ nwere ike bụrụ nke a nwere ikpeazụ mana ọ dịzi ndụ onye na-emefe ọrụ mmadụ ụfọdụ ndị Igbo siri ataba akwụ onye ifelesi tafọlụ ya ataba akwụ onye ifelesi tafọlụ ya onye ta onye ifele na-eme ị na-achara akwụ ya na-atazi maka ọsụkwụ na-ata ọfụrụ na oji wesịghị m na-agapụta na akwụ ifele na-eme ikwu ya ị na-atazi maka na okwuru ọ bụrụ onye ifele anyị ọsị ozugbo sepụ aka na akụ ma mebe ọgara ga wee na sepụ aka ịtaga akwa na mma mana onye ifele na-eme ya ekwu ya ị na-atọ na-ene ihe a na-ewute mana ya afọ n'uji wee afọ n'uji eze ọgwụ ya ikute ya itiri ọfụma n'okwu gị inu asị ọkụkọ chi ya mere eze nkwọ adịghị ebu ya o nwere efu nwaanyị ga-awụ efu ọtụọ imi asatọ onwe ha nọkpọọ nwoke isii nwaanyị na-abụ nwoke nọ nwaanyị nọ nwoke saa ofu nwaanyị saa ofu nwoke ụmụ asatọ nwe nke ya nwụ anwụ nwaonye amụ anyị tọ feta ahụkpọ eziokwu nne ha nya na ụmụ mmehọ gị ụmụ nwunye na nwe nọdụ sị nne ọchukwu ọkụkọchi ma eze na nkwa ha ebunye n'ọnya na-ekwe onye yarị na onye n'ime onwe ịtọ ọ mụrụ ọfọrọ ofu ahụ nne ka ọ fọdụrụ m chacha na nwa m nke ahụ nwere isi ọma wee nọdụrụ m ndụ na ọkụkọ chi ya mere eze na nkwọ adịghị ebu ya nkwọ bịa bukọrọ ụmụ ya ndị ọzọgasị ndị nwụrụ anwụ ọ na-eji nke fọdụrụ afọdụ ka ihe na-emebi chachago ebe a ka anyị weta inu a na onye ihe ahịa eme ọkụ nke gbacha ebe a na-azụ abịa ụfọdụ nke ya n'ime enwe nsogbu n'ụgbọ a ndị ọzọ ebe mmerụcha arụ nwere ọkọ ya akụ ya n'ahụ na anụ ịnọ n'ụgbọ anyị nwee nsogbu na mmadụ nwekwa anya mana nwere ihe mmemme
na nwere ya emeghị na ọkụkụ chi ya mere ezi na nkwa ha ebu ya ebe a na-atọkwa ezi ụdị nnu a onye na-akwụba aka ya ọtọ mmiri adapịa n'eze ndị Igbo si ga-eji na ga eze na ọnụ gị mgbe ị na-aṅụ akamụ na ọkwa ha dị ya ọkwa adịghị na akamụ ma mgbado nata gị sọsọ onye ihe ọjọọ na-agba ọsọ mgbe enwe onye na-achụ ịma njelite uche ụzọ m nwa Chinazọ a na-ekene gị onye isi awọda Chukwu Ibekwe o si adazi enu wee zite enu ya ọ sị na aghọba mmanụ azụ eku nke n'iru agafuo aghọba mmanụ azụ eku nke dị n'iru agafuo eku bụ ngazi ndị gboo ngazi ha wee isi ka eji eme ya eku ọ na-adị ka a na-arụkọ otu esi alụ ngazi nke nnukwu eji eku n'ite ọ na-ewe isi ka eji eme ya etiti ya nwee ukolo nwee aka ogologo a na-akpụ ya eku ngazi a bụ ndị ogo weta ya ka na eku ka ndị gboo ndị na-atụ ekwe na-atụ ikwe ha na-atụ eku ewelie wee na-eku ụtọ ofe ọ na-eme aka ukolo ụtọ aka eku nara ewere wee na-ekupụta ihe n'ime ite inu asị na aghọba mmanụ ndị na-azụ eku iwere eku nte ofe ka iku na ọkụ ọ nwere ofe nke ya dị n'azụ ya na-atụpụ pam naanị eji ya atụpụ ka ịghọrọ ya ka ibu ntị ekwe hapụ nke iko nke ibu n'ime agafuo azọ mmanụ azụ eku nke dị n'ime ya agafuo nke na-atụpụ n'anya ịhapụ ọtụpụ ka i were chekwaba nke dị n'ime ịzọ nke dị n'azụ nke dị n'ime agafuo o nwee ife o wee kazi agụ njọ na ha ncha agafu ọgba o nwere ife onye nọ n'elu ụkpaka da-aghọtacha ihe ụkpaka mịara isi na ya aghọtacha ihe ụkpaka mịrị mana ịma nsị ebe isi ligiligo wee lito ụkpaka nwere ebe ahụ nke ha dị ọmịa na ngwụcha na ngalaba dị na mgbada ebe na-etezi ete iweje ka ịghọta ịda ya n'ụkpaka oge nwee ife ndị ga-efu n'ahụ gị mgbe ị na-azọ ndị ọzọ azụ ihe ndị ọzọ gasị ọgwụ ụfọdụ ọ bụrụ ịkpachasị onwe akụ nke ịkpacha ya ịlụta ụlọ nọ ntị ịlụta n'Enugu lụọ na Abakaliki ọ mmadụ ka ị ga-eti ịcha na-enetara gị anya ihe bi nọ ncha bi n'Enugu bi na Abakaliki ịzọ mmanụ isa nna Naijiria wee nnu nwayọọ ka itinye ndị mmadụ ka a na-enetara ga agbagharịzi na nsị achọrọ m iji anya m ka achọrọ ka anya nlue na ha na ndị mmadụ na-akpesa na ịzọ ọka anụ mmanụ azụ eku nke dị n'ime agafuo ị gaa n'ụzọ kịta ego ole ka iji agbagharị ihe na-emechara ifu na ọya sị na nke ha erighị ga-akakwa nke ịtụfu n'ụzọ ga-akakwa na o nwere ife ga-ijideta ụfọdụ agafuo ụfọdụ abalị ndị Igbo si na mmanụ ọbara dị n'eze na-aghọ enu ụfọdụ enu agbụpụ ụfọdụ agbụpụ ọbara dị n'eze enu ụfọdụ enu agbụpụ ụfọdụ agbụpụ mmadụ na-enwetacha uru n'ihe niile na onwe ndị ga-efu na ha nata gị James Chika Dibia ka ụlọ kịta inu esi na onye nna ya gosiri nwaanyị ọ ga-anụ ọ sị na ọ dịghị ya mma ọ chere na nna ya amaghị ka esi anụ nwaanyị wee nụta nne ya ụfọdụ inu a na-achọ okwu oge ụfọdụ iri ya bụ ezi ifu ọtọgodo amụ mana ị na-echetazi anya nke ugbo na-abụ efu na eziokwu efu na omiri emi tikwalụ nọọ inu na-azọ onwe ya onwe inu ga-abụ atụ anya ya amaghị ihe emezi eme inu asị onye nna ya gosi nwaanyị ọ ya anụ ọ sị na onye nke adọrọ mma nna gị ọ sị na m ha anụ nwaanyị wee nụọ nne gị onye nụ nne gị ọ wee nye na ya wee biro wee mụta gị gosi na ọmalụgo ka esi anụ nwaanyị ọfụ nwaanyị ndị mma na ọmalụgo na ọnya ka ji wee gị nụọ nke enyi esi na manya anụ nna gị ọma ha ka esi anụ nwaanyị wee nụta nne gị ọ bụrụ na nne gị abụghị ezigbo mmadụ ọ karịa ịmụta gị ọ bụrụ na nne gị abụghị ezigbo nye nna gị akarịa ibi inu a ọgụ ụfọdụ ọdụkwa iru na-abụọ ịma n'oge gbuo afọ atụrụ inu a ndị nna na-achọta nwa nwaanyị chọta ya iwere maka na nna gị chọtara onye a wee nụọ ya na nna m ya aghọrị na nna m maara nne ya ọfụma na ọmaara ọbara ha na ọmaara agbụrụ ha na-ezụta agbụ
na asị ya nwa nwoke na nna ya ezigbo ma nne ya ezigbo mmadụ ije mee ego na otu nọ nna m gosi maka nna ya aha ya nọkọta kwuo onye na-egheliga anya ọfụma fụ agbụrụ ha bụ na ha dị ike ọrụ na ha na-ekwu eziokwu na ha da anwụ ọnwụ ike na ha na-atụ ime na ha bịa izomechacha iwu jikọta ihe na ọnụ ezigide ya na nwa ọtụtụ mgbe ịnọ ya ọ ga-abalị gị maka ibi na ọ ga-egbu ahụ ndị ugbu a na-eme iru na-abụ mana n'oge nke anyị malụ nna ya malụ nne ya malụ na ha bụ ezigbo mmadụ ha na-abụ mbọ mana nwa ahụ nọ Kano ya ama na olugo Kano ghọọ ihe ọzọ nwa ya azụ n'Enugu mgbe o ji agụta akwarịta ọ ghọrọ ihe ọzọ isi ya na nne dị mma na ụmụ ọtụtụ nne ha na nna ha bụ ezigbo mmadụ ụmụaka ha gbaa ọjọọ ọ ya mere na onwezi mgbe olu kịta nne na nna sere aka ha ọhụ anyị chọtatara m n'ọnya nke nyekwe bịa nụwa ji anụ ya alụzi anụ ma chọzi na m nọrọ onwe ike hapụ ka m chọrọ onye m na-anụ anya mere n'enu kịtịkịta ụfọdụ na-ejita ka ha chọwa ezigoro nne ya chọrọ ọsị nwa m na nwekwa onye mma tiwe nna anya anyị kpọta nwe nye ịkpọta ka ifụ ya ka ọ ga-abụ mgbe o ya esu esi n'ọmụ nchọtalụ gị ya bụ na inu a na ihe ọ na-alụ gị aka bụ onye nna ya ndụ ala ọdụ ya kwe na nna gị anọteghị aka n'elu ụwa nwa ọtụtụ ihe ọ fụrụ ịfụbe ha nna mmadụ ada aghọrị ya ọ bụ na nna gị abụchaghị isi ana m ekwe ha enyi nwoke asị na nekwa nna gị anya ka ị gee ya ntị nke mbụ na nna gị ama nghọrị nke bụ na ọ bụghị ụzọ wee nọdụ nne n'ụwa ọfụgụ ife ihe ị na-eme kịta ọ gafeghị ebe ahụ ị nọ kịta ọ gafeghị gbagokwuo na onye ọfụrụ site n'ihe ọ gabiga mgbe nke ka o ji adọrọ ọdụ bịarụ nọ nna gị ga-achọ ka ihe dịrị gị mma n'ihe makwa na onye nna ya si ya nyere nwaanyị ọ ya n'ọjụ nna ya o jiri ama ha anụ nwaanyị dị mma nwa nwaanyị dị mma wee nụọ nne ya gekwa ya ntị ha anyụghị afịa ka anyị gafee na nke onye ọzọ Angus Ụwasịba afọ onye a Angus Ụwasịba onye ụmụrọkpa dị n'ụzọ ụwa anyị inu ya si na dibịa oke onu ada agbalụ onye ori afa dibịa oke onu ada agbalụ onye ori afa onye ori ga-achọ ị na-agbalị afa gị were nwayọ na-ekwu mana iwerela foto ya ebiazịa be dibịa ụmụ ndị na-enwe oke onu otu esi enwe ndị na-enwe oke anya ndị na-enwe oke onu ndị na-enwe oke akpịrị ndị Igbo nsị ha anaghị oke mmadụ ibe ha agabigago oke uche oke obi oke uche mana ịbụ onye Nnewi akabada ọkụ ihe ma na ha okenye na onye nwa kasị ma ife n'ọzọ bụ ịma nọ na akụtụ komkom saịdị Otolo okenye anyị etinye m na ụdị nke ahụ okenye na ha ya agba alụmụ okenye kwere nkịta ha nke m ya-apụ isi asị n'ọmacha ihe ọ na-egbu n'ọnụ uche anyị ọ na-egbu ikwe anyị agbara ugwu si n'okoro ụzọ ka adịrọ dibịa oke onu enwe ndị Igbo si anaghị oke mana ife ahụ emebigo oke uche oke obi oke anya oke akpịrị oke na oke mana ihe agafego ọ gafego n'ebe ọ na-emebi ihe oke onu bụ na ọ na-ekwu onu ya na-ada onwe onye na-enwe oke onu ịnụ ebe ọdaba nwunye mba site na abalụ nwa na-azachara ya ụnụ ifu ebe ọ na-abalụ ndị nwaanyị bie mba eche na abalụ nwa akwa n'azụ oke onu onye ihe mba ọ na-aba ya bakwa ya obi mụrụ onu ya na-ada onu ya na-ada ụmụaka kwa nwekwa oke onu ihe ebe ọ na-asa nna ya okwu iche n'ọnwa ọ tọrọ atọ oke onu ahụ adịba mma onye oke onu ada amụbanwe izu oge ụfọdụ ebe n'ebe a na-agba izu ebe a na-eje nkwupụta anya n'afa wetuo onu onye anyị ma mma na onu ya na-ada ụda ma nchọkọ onye ọzọ m ihe ọ na-egwu mana onye ahụ na onwe nwere oke onu ya eche ya na-ekwu nwayọ nkwa na-anụzi ama na onu ya na-ada ụda wetuo dibịa oke onu ije ka ọ gbara ya afọ onye ori na ka ebe isi na ihe eje ohi esi niile ilukwa ebe agụ na igwe nwaanyị ọ dị maka wetuo onu ori ya ihe eji n'ogidi
Ịmanụ omebibi ya ikwesịta bịa mụsị ọzọ maka ọ ga na-ekwu ozugbo na-asị oru ije mgbe ga-aga ekwe nata kwụ mgbe ya nata nke izu na nam nwunye abịa na-enyo ka mara onye ori onye ọ na-ekwu na-eji ori ha ụmụ ya abịa na-enyo ka mara hapụzi ya na-esi ha sị na enwe ka abịa be anyị nna anyị na-agbara afọ na onye abụ onye ori echi onye ori ama mbịazi bịa ọzọ dibịa oke onu ada agbala onye ori afa onye ajọ ome adadụ mmadụ ọdụ ife onye ịma nọ na-eti nwunye ya ihe ọ bịara sị na n'ite nwanyị ha dọkwa mma nwere mana agba ya amakwa ihe esi nwunye ebe dibịa oke onu o nwekwa ife onye ya bụ ịgwa ihe mana ihe ịgwa ya bụ ọha na eze ka ịgwa ya ụmụ anya ha ezitebe nwunye nzuzo ịgwa anyị ọha sele gbada kọrọ gbago kọrọ na ukwuru gbada nteje ebe ọ na-akọ ihe ịgwa ya gwa na mmadụ tụkwuru osikwa ya gwa na mmadụ ọ tụkwa agwa na mmadụ ọgwụ ya mmadụ 15 si ahụ na-agwa na mmadụ na-agwa onye ọ na-agwa agwa na mmadụ nne nna sị uju ka ịgwa ihe na agwa m ya gwa na mmadụ si ofe na-ekunyego enyi n'ọnụ oke na-ịgwa gị ọha na eze ijukwa ịmahụ bụ onye ọ bụ ịmahụ na ndị oke onu ha agbara onye ori afa ihe anyị na-ezo ka ịgwa ya hapụza na ọha na eze anụgo niile anyị ga-ọsọ gbasasịba ka anyị gasie ike anyị na-akụ aka na be Chibụzọ nna Jiọfọ a na-eti ugo dị n'obi onye ọba ofe mmiri ọba ofe mmiri Chibụzọ nna Jiọfọ ugo dị n'obi afọ otutu ya onye ọba ofe mmiri inu ose na agaghị eji na enwe niile na ama enu wee hapụzi ịma na enwere enwe alụsị agaghị eji na enwe niile na ama enu wee hapụzi ịma na enwere enwe alụsị ọgụ ụfọdụ kwa enwe alụsị adịpụkwa mpi ọdị enwe ọdụ na-abụ ọdị enwe okwu ise ọ na-adịkwa ka enwe ndị ọzọ mana alụsị enwe ya otu ịtụ esu ya mmasị bụ nke mbụgodo abịa ifenya bụ enwe ime ọka ije na ha na-amagoghị n'isi na-amada na-alịgota n'elu ụlọ gị ya nwa na-enwe abụọ na ndị ọka nwere imu nwee enwe na-anọ n'ebe ha ihe eje n'ọka jebe igbu enwe ịmahọzi nke bụ nke alụsị mana ife enwe na obodo na ha asọ enwe enwe ike ihe ama na nke obodo enwe ndị ọka banyezi ụmụ awụrụ enwe alụsị ndị imo ọka mepụtazi ama ọbịa mana ọ bụzi enwe alụsị ọ bụzi enwe alụsị ga mma na ya na-achọ okwu ịba obodo ọzọ olu n'obodo ọzọ egbu ya n'ebe ahụ ịma m bịa kpụrụ onye ụmụ awụrụ gburugburu enwe ọfụ n'ọhịa si a na-enwe ime ọka mba anyị azọbịa ndị ụmụ awụrụ ga-asị mba na enwe afọ na be anyị enwe ime ọka ọsọ gịnị bịa ụmụ awụrụ ekwuru anyị ekwute ihe mana ọ na ije ọka jee n'ọka jee gbuo enwe isi anyị na ịmahụ na-enwe alụsị nke onye ọka ma mgbu enwe n'ọka ọ ma na-enwe ịbịa si ụmụ awụrụ jee enwe nje ọka egbu na enwe ịma m ji ebe mmadụ je mebierie ife bịa sị na ịma hụ ọnya bụ ka anyị bụ mmiri agbanalụ ọkụ ka ịbụ ọkụ agbanalụ mmiri inu a wee sị na agaghị eji na enwe niile na ama enu wee hapụzi ịma na enwere enwe alụsị nkịta ndị mmadụ na-aghọ aghụghọ na-atụ asị na-achọ oke ego na-egbu mmadụ na-atọ mmadụ ọ ka nwee ndị bụ ezigbo mmadụ mfọdasị onye ọbụla na-eme ya ị na-anya ofufe na onye ọbụla adịghị eme o nwere ndị bụ ezigbo mmadụ ndị ka na-akwụba aka ọtọ ndị na-adị eme iru na-abụ ndị na-asị asị mana ha dị fa nọkwa ịchọ ha ife ha na ụmụ nwoke niile adịghị anụ ihe nwoke niile na-agba n'ilu nwoke niile bute ihe afọ ụmụ nwoke anya lụrụ anyị ma ife na-anọ anya lụrụ anyị na-anọ n'ụlọ a na-enwecha eke na-enwekwa eke nwe ọhịa ka anyị jee na be Mary Agata si Ebenebe zite inu ya Ebenebe ọ sị na ajọ nlọ adịghị ejide mmadụ na be ndị mmụọ
ajọ nlọ ada ejide mmadụ na be ndị mmụọ ịlọ nlọ n'abalị lọgide nlọ ka e nwere na-achọ igbu gị tie ihe mma n'onu na-achọzi ka egbuo iwe saa anya o nwere ka ị nọrụzi ebe ndị mmụọ chi efo na mma alụ ajọ nlọ n'ebe a emeta gị si mba anọ alụ na nche na emechaka nlọ ajọ nlọ adịghị ejide mmadụ be ndị mmụọ ịtetazi anyị na-akọzi ajọ nlọ niile ịlọ na-ada m enu nkwụ na nlọ agụghị bịa tabie m nkwụ na nlọ agwọ na-achụ m n'alụ nwere gbanarị ya ọ na ị ga-anapụta be mmadụ wee na-akọzi onwe ụdị ajọ nlọ ị ga-alọgide ruo ya ebini izi ọgwọ na ọnwụ adịghị ọ bụ na ije afịa eleghị nata m ọ bụghị ile afịa nọgide pụta elekere iri abalị akọ di ga na-achọ ụmụaka na-achọ pụta afụghị na eke ọka ga eke nọ sọ ọgụ nọdụ ebe ahụ na-achọ ka n'ogidi mbibi ahịa agwụ ha na mela ama anọta eruo n'ụlọ akwụkwọ gụọ akwụkwọ ọkwọghọ ya agụ gụkọta arị nọ gụọ arị isi gụọ arị ise anyị nọdụzi ebe ahụ ibe gị na-anụ nwaanyị ka na-agụ akwụkwọ ịgụ agụ ahụ n'ise ahụ n'isatọ egochahụ ịnatawanụ na-apụtawanụ ịnwago ka achọ ihe ọzọ na ajọ nla dị ejide mmadụ na be ndị mmụọ onye mee okweghị nya pụtaba ije mee okweghị pụta ka achọ ihe ọzọ pụtaba na ajọ nla ha ejide mmadụ na be ndị mmụọ SO nke onye inu ya bụ inu ochie SO nke onye Igbo ukwu ọsịnọ na wee were nwayọọ bọọ danda akpọpụta ya mkpụrụ obi ewere nwayọọ bọọ danda bụ arụrụ niile na-adụ ntọ ntọ mmanụ na-adị ka mkpụrụ aja o nwere inu sị na dibịa kala ọgwụ ka ọ lụọ na asịsị chọọ mkpụrụ obi danda dibịa ọkala ọgwụ alụrụ dibịa na-achọghị ịgwọ ọgwụ ahụ mago na ihe anyị ekwu ya gwọ na-ati ihe mkpụrụ obi danda na ọhịa enwe isi unu ewetara danda unu akpọzi na ọhịa agwọ na ọdanda ka ihe anyị eweta mkpụrụ obi ewetago danda na onwe ya etinye nweta mkpụrụ obi iwe si na ewetara na ọgwụ ahịa enwe isi mana ịchọghị ịgwọ ọgwụ ahụ dibịa kala ọgwụ ka ọ lụọ ka hapụ ịgwọ ya agwọ si weta mkpụrụ obi danda ịnụ ahụ ya sị na-ewere nwayọọ wee bọọ danda ọpụta mkpụrụ obi ya n'ezie danda nwere obi ije ebe ndị ọcha kịta mfe ebunyeghị ihe enyi anya na-efu danda obuo ibe ha ka mmadụ mgbe e tụrụ inu ahụ mgbe gboo anọ n'isi o nwere ihe eji enye anya kịta kịta efu ihe iji ha anya nkịta wee fụchacha ikuku anyị na-ene anya iche na nwere n'ime itinye anya n'ihe eji enyo ihe igumi na akwụkwọ agumi nwa na-ego ifu na ihe anya nkịta ha afụnwu iche n'ihe adịrọ ino anya na ifu akọ hacha ka awọ buchaa ibu ihe anya nkịta isepụta anya n'ihe eji enyo ihe ya afụzi ha echa acha danda iweta danda tinye ya n'ihe eji enyo ihe a dị na-arụ wee nyoo ya danda ga nke ha ka isi mmadụ ịbọ ya efe obi na ọ bụrụ na ewere nwayọọ wee bọọ danda o nwere anya enyocha ihe enyocha ụmụ onye kọọrọ gị ife kọọrọ gị ihe ịnọdụ nwayọọ na-ege ntị mgbe iji ruo ezi fụ na onye na-asị asị ịtụ anya na kpe dịele mmadụ na-abụ di na nwunye gee ha ntị kpekọta ife onye na-asị asị n'ime ha ka Solomon si gee ntị ifu ịtụ ha n'anya n'ife ifu ihe zoro ezo anya na-eme gị n'ọkụ kokokoko egberi ya nka agaghị ime ọzọ ịtụ ha anya naanị ifu ihe zoro ezo eziokwu asịghị na nwa gị na-eme ihe otu a ịjọ ya ọgọ ịtụ anya naanị chee ya nche chere ya ọnwa isii nweta ka o mee ya na ọ bụrụ nọ na-eme ihe eziokwu ebe ụfọdụ nwoke si enwudo nwunye ha na ọ na-eme ihe ọjọọ ma nwaanyị si egbutara die ọ na-eme ihe ọjọọ ọ chezeghị ncheseghị ahụ na-abụ nwee ndidi ọ bụghị kọta na-agba ụja na-aba mba ebe nwere izi n'aka ekpe ya okpegbuo si enwure m n'aka ya bịa kọwa ya ọfụma eji m ya ụgwọ ka ihe oge ebe ịnụ ya anụ mana ijide ha n'aka ịtọzie anya na anyị nwee rie ndidi tọọ anya na anyị tupu ọ gaa ọnwa isii mgbara ahụ na-abụ ọ bụla ọ na-eme ihe nwetalili ya atọ anya na anyị wee were nwayọọ bọọ danda abọpụta ya okpuru obi
o nwere onye ga-ahụ na-akọ ihe na-ekpe ikpe na-ajụ ya ajụjụ ọ jụtakwa ejụkwu ya ọkọtakwa ejụkwu ya ofu ajụjụ wee gbaa ijụlụ ajụ ọ danye n'okwu jụọ ifu na onye a na-asị asị ajụ ka eji ekpe ikpe nọkọta ejụkwu ofu ajụ iji onwe ike ajụọ ya amaghị onye ekwu maka na ihe ọhịa ya azụ emegide ihe okwu mbụ ọ kwụzi na-enezighị anya ọsọsọ onye ngelu ntị ọfụma ma a na-ekpe ụlọ ikpe ma ga-ama ebe okwu si aga mara ebe ya echebiri ya ndị Igbo si na dibịa gbakarịa m na aja echere m ya n'olo dibịa gbakarịa m na aja echere m ya n'olo olo bụ icho ikpe dibịa na-akọ ihe ọ na-akọ na-ama n'elu na-ebe ama nsị agba m ya nkịtị amaghị ihe ọ na-akọ ihe mma bụ kere ihe afakwu ọchịkọta ya si m ya na-emekwe ha jee gbagharị ya mekwa na nke nọ nne m na-eme m ihe na-eme m ịgbataghọ nke dibịa gbakarịa m na aja echere m ya n'olo na onye gwụrụ ọgwụ bụ nwa mbụ jekpara anyị ịgbataghọ nke ekweghọ m ndị bụ nkịta ha na-emezie nọ nne gị na-egbu okwele nọ dịghị soro ụnụ ọkụ okwele na iwere nwayọọ bụọ danda ịbọpụta mkpụrụ obi okenye tupu ịbakwanụ n'ọzọ ịma na nke bụ eziokwu bụ na ịbụ okenye ma na-ebukwa ụkọchukwu enwe ụfọdụ ndị ụkọchukwu anyị gasị ma ndị pastọ ma ndị ọsịamọsarịa na-eduzi ebe niile na-emekwa ụdị ife ikwu kịta ọnna na-egbughị okwu ya otu a nke ka izizi si ya okwu maka na ịma na ndị nke kịta ọ dịka a na-atụbafe egwu na ya agwụ ya na ya si ya biko kele ụkọchukwu na ikwute ya mba ga na-ekpe ekpere gwa ka esi eme ihe nke bụ na-eji emesi nọ nne na-egbughị nke na ya eme ndị Igbo mmalite mgbe gboo wetu anyị n'use na onye a na-agbalịghị afọ ị na-agba uche ka ya afọ elekwu uche lee ndị Igbo to n'inu a na-agbalịghị afọ ị na-agba uche ndị bịara gbara afa nke ego nwana nwe na-agbara afa na-agba uche ka ya afọ elekwu uche lee nka ọ gbaisi na nke abụghị ya na ndị Igbo si na dibịa na-abụ ọgba ha na ihe ọ na-agba gbasịa gụa eze nkịta ịma na ihe ọ ma agba n'afọ agwụgwọ dibịa gbakọtara ya afa gbazi ya eze nkịta si na ya weta eze nkịta si na oke gbasigo ka nchere ha na ndị Igbo sikwa na dibịa gbaa ọ gbataghị asị manya nyekwa m uyom ka nna na akwụbeghị ụgwọ ya uyom nji bịa ka ị gbalụ m afọ were akọrọ m nọ nne m na-egbu m nyekwa m uyom ka nna mana m akwụbeghị ụgwọ uyom ahụ ọ nwe ha agbalị ya uche onye ọbụla nwere uche afa bụ ndị Igbo sekwara na afa afụsie m ka dibịa ji echu afa afụsie m ka dibịa ji echu afa dibịa ụfọdụ a na-afụ ife ọbụla afụsie m bụ ihe ọ gabigo na ndụ ya ka o ji atọrọ ụgha elu eche na afa ka eche na onwe ihe ọ na-afụ na ọ bụ na agbalịghị nke abụghị ya were uche mmadụ na onye adakwa ikposa unu ọgwụ otu osi wee debe ha maka na ọ bụ pastọ ma ọ bụ eziokwu na-akwụ ọtọ otu acha ifu usoro ihe si wee ga enweghị ịmadụ ya ụgwa gị isi a mba na nke a abụghị na nke eso mba ogodo ụmụ ya kwasị gị kwuchegodi ya azụ kwuchetagodi anyị mama kwucheta ọbụrụ mmadụ kwuru ha na-ekwelụ inwezikwa uche nke gị inwezikwa dị mkpa inwezikwa okenye ịmazikwa ife ọchịchị anyị na nwunye gị na-eme gị ihe na-eme gị ikwelụ nọ ndị gị jụrụ na dịkpara ya anyị aga n'iru ikwelụ ya onwe nke a na-ajụ onwe nke anama kwefeta ozugbo afọ ife Chineke ji nye ya ụbụrụ ọnya ka ozihe ọgụ isi o sogodo ihe mee ụka nju esisi eje na n'afọ ahụ wee mara nke a na-aya aya ezukwa ndị ahụ na-afụkọ ọfụ ha na-afụ anyị na-afụ ọfụ na nke anyị eziokwu anyị na-afụ ọfụ
ọfụ ahụ bụ Chukwu ka ọ dịele ihe bụ ọfụ bụ ịkwụwa aka gị ọtọ na-eme ezi omume na-ekpe ekpere na-enye ndị mmadụ aka onwe ihe bịa ime gị ndị Igbo si na onye ya na-achị na mma adachọ ya agbara ya afọ ka anyị jee na be Sọnde ndị a na-efo si Ọnịcha wee zute inu nke ya ọ sị na agụji egbe bụ ụjọ na-atụ ya na ihe agụji eme na-adị ya na mbọ agụji egbe ife agụkọ ukwu egbe aga mana agụ ahụ ogbodu ndị okwu na agụ bụ egbe mgbe ọjọọ dị nke ụjọ dị n'ahụ agụ dị ebu egbe dị na mbụ ya ebe agụ na-eche agụ efe agụ ka ogbu egbe dị oke ubu na-aga ebe agụ ahụ ezigbo agụ n'ume adịrị ya agụ ji egbe ụjọ na-atụ ya na ihe agụ ji eme ile nke na mbụ ofu nwoke ndị a na-abụ na-eyi oke akwa ofe akwa garala ọnụ iri akpụkwụ garala ọnụ ubi nwanya garala ọnụ ile okpu nke garala ọnụ ncheke ihe oyi na-arụ ya aka ihe eji egota ụgbọala na-abụ ọhịa o ji eme ka e wee sị ka ọ wee dete nke ya wee dịka ibie ịfụ nwoke mma ife chara acha oke yiri kirikiri efe na-aga na onye ya mana onye ala agụ nke ha ịfụ ndị mma ife ịlụkwa na nnukwu na akwụkwọ ebe a na-agụ akwụkwọ fụ ndị ọka mmụta ndị a na-akpọ ọka nkụzi ego na-akpọ ndị ọka nkụzi n'oyibo ọka nkụzi ndị ọka mmụta prọfesọ ọka nkụzi dọkịta ọka mmụta ndị ọka nkụzi ahụ ife ahụ nkirika efe onye ife onye na-azụ afịa na nhọ nke ọchị oyikọtacha ihe niile garala ọnụ ka e wee debe ka ibie mana ife onye zuo oke na ndị mkpa ndị ahụ na nwere ego nke yiri nwa akwa nagara ha ọnụ na-aga ife ya nne anya n'iru ma o mgbe eruzere ihe ha na-eme eme ka eji ọnụ mana ife ndị a na-eyi oke ike oyiyi okowe ichudo ma ndị a nwekarịsịa ego negara Bill Gates na ụbọchị Mark Zuckerberg bịa Naijiria na-ekiri nnọọ ebo yilu ntọntọ shet ma yilu ntọntọ tara azụ ife ndị a na-eyi oke ichudo